May this new moon, new year of Igbo calendar bring blessings, restoration to us, Recovery in every aspect of our life. The name of Yeshua. May it bring blessings, blessings in every area of our life. N'aha Chukwu Okike kere ụwa. Ka anyị let's pray. Onye nwe Isi m prayer. gọzie unu debe unu. Ise. Ise. Nara odudo nsọ nke si n'ebe nchụaja nke igwe. Ise o, ise, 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 ise. A sị m na n'ime arọ ọfụ a, ị gaghị anwụchu anwụchu. Otu a ka ọ ga-adị, agakwa m anwụchu o. Otu a. Ebe arọ nke gara aga afụghị njedebe gị. Arọ nke a agaghị afụ njedebe gị. Ise o, ise, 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 ise. Ebe ịdị ndụ wee bata arọ ọfụ nke a, ị ga-adị ndụ wee fụ njedebe arọ nke a. Ise, ise, declaration. Ise, ise, ise. Asị m na dibịa anya nzu agaghị ewepụ ndụ gị. Mbanụ, apụghị ime ya. They cannot. Asị m na ị gaghị anwụchu anwụchu. Otu a, gaba uchu. Otu a. Oji ọkụ eri aja. Ekekere ụwa. Ga-eme ka ihere mee ndị iro gị dum. Ọ ga-eme ha niile n'ofu n'ofu. Ise, ise, ise. Onye okwu ya na-adịghị ada n'aja. Ebube. Onye mere gị ka ịhụ arọ ọfụ a. O, ekele dịrị Chukwu Okike. Ekele dịrị ya. Bido taa gaa n'iru. Ọ ga-emezu nkwa niile ka ọ Nkwa kwere. o kwere ma ọ ga-emezu ya, bi n'igwe ga-emezu. Chukwu Oke ga-emezu. Ekekere ụwa. Asịworị na ịgba aka n'arọ gara aga. Asị na ị gaghị agba aka n'ime arọ a. Ise, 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 ise. Ihe ọfụ. Ihe ọfụ nke ga-agba ndị iro gị ghara ị ga-eme na ndụ. Ise, ise, ise. Asị na Chukwu Okike Ise. ga-eme ị gaghị abụ ikpeazụ. Ise, agaghị m abụ ikpeazụ na mba. Kama ị ga-abụ onye mbụ n'ihe niile dị mma. Otu a ka ọ ga-adị. Ise, ise, ise. Ị ga-abụ isi n'ihe Agaghị m niile abụ dị mma, ọdụ. ị gaghị abụ ọdụ. Mba, ise, ise, isi ka m ga-abụ, agaghị m abụ ọdụ. Anyanwụ agaghị etigbu gị n'ụtụtụ. Mbanụ. Anyanwụ agaghị etigbu gị Anyanwụ agaghị n'ehihie. etigbu m, mbanụ. Ise. Ọnwa agaghị achagbu m n'abalị. Otu a, otu a, otu a. Ise. N'ihi na onye nọ n'ime ya bụ onye kachasị ihe Otu niile. a ka ọ dị nụ, Chukwu Okike. Ọ dịghị karịrị ya omume. Mbanụ, dịghọ. Ihe niile siri ike na ndụ gị n'arọ gara aga. Eze ebube ga-eme ka ọ dịrị gị mfe n'arọ a. Ise o, ise, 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 ise. Anya ọbụla na-ene gị anya Asụsụ ọjọọ. Igbo, asụsụ ọma. Taa, a na-eme ka anya ahụ gbuo isi. Otu a, a ga-eji Igbo wee kpee ekpere anyị. Asụsụ enigwe. Aka ọbụla na-ese n'imegide gị. Taa, a na-akụji aka ahụ n'ụbọchị taa. Kụji aka ahụ, kụji aka ahụ, kụjisie ya. Chukwu Okike, kụjisie aka niile. Ọnụ ọbụla na-asa ikwu okwu megide gị. Megide mụnwa. A na-eme ka ọnụ ahụ daa ogbi n'ụbọchị Ọ taa. ga-ada ogbi, ọnụ a ga-ada ogbi. Ọ ga-ada ogbi, ise, ise, ise. Ụkwụ ọbụla na-ejere gị ije ọjọọ. Nke na-ejere m ije ọjọọ, ụkwụ ọbụla. A na-eme ka ụkwụ ada ngwụrọ. Ụkwụ a ga-ada ngwụrọ, ọ ga-ada ngwụrọ. Ise. Obi ọbụla na-echere gị ihe Nke ọjọọ. m echere m echiche ọjọọ, dokwe A na-eme nchere. ka obi ahụ maa etiri n'ụbọchị Ọ taa. ga-ama etiri. Ise, ise, ise o. Maka ara bụ ndị dum nke na-echere gị ihe ọma. A na-eme ka ihe ọma bụrụ oke Ihe ọma ha. ga-abụ nke onye ọbụla na-echere m ihe ọma. Ise, ise. Nke a bụ ikpe ziri ezi. Otu a ka ọ dị. Eze ebube ga-emere gị ya. Ise o. Asị m udo dịrị gị. Ọ ga-adịrị m na mma. Udo dịrị gị. Udo. Udo dịrị gị. Ise. Ọpụpụ gị ga-abụ ya gọziri agọzi. Ise, ise. Mbata gị ga-abụ ya gọziri Ngozi, agọzi. ngozi Chukwu, ngozi. Ihu gị ga-abụ ngozi, ngozi. Ngozi, ngozi, azụ m ga-abụ ngozi. Ise, ise, ise. Aka nri gị ga-abụ ngozi, Otu a ka ọ ngozi. ga-adị, otu a ka ọ ga-adị. Aka ekpe gị ga-abụ ngozi, ngozi. Otu a, ise, ise, ise. N'ihi na mmụọ Chineke juru n'arụ m ugbu a. Jide aka n'ebe ahụ ị na-enwe ihe mgbu n'arụ Ebe gị. ọbụla ị na-enwe ihe mgbu, jide aka. Chukwu Okike, onye nche. Jide aka. Ubi n'igwe. Ana m ekwubi okwu n'ụbọchị taa. Receive. Bụ mmalite arọ ọfụ. Amen. Ise. Dịka ọgwụgwụ arọ nke Chukwu Okike si wee dị. Ise o. Nrịanrịa a agaghị eso gị wee zọọ njem n'ime arọ a. Ise, ọ gaghị eso onye ọbụla. Ise, ọ gaghị eso anyị. Eze ebube na-ezipụ ndị mmụọ ozi ya ka ha metụ gị aka. Aka ọgwụgwọ nsọ. Ise. Aka nwere onwe. Ise. Ị na-enwere onwe gị ugbu a. Ise. A sị na ị na-enwere onwe gị ugbu a. Ise. A sị na ị na-enwere onwe gị ugbu a. Ise. A sị na ị na-enwere onwe gị ugbu a. Ise. Ọtụtụ mgbe ka ị na-azụ ahịa, ọ dịghị ihe ị na-azụta. A sịworị na ọ bụ mmadụ dị ndụ mere ya. Oh, obi n'igwe. Taa, a na-eme ka ma onye mere ya na ihe niile o meghara ọra anatịma. Ise o, otu a ka ọ ga-adị. Ise, ise. Ụzọ gị ga-etipụ etipụ. Ụzọ anyị ga-etipụsị. Ọ bụghịzi mmeghe ka ọ ga-emeghe. Mba, ntipụ ka ọ ga-etipụ. Ọ ga-etipụ etipụ. Otu a ọ ga-etipụ. Onye ọbụla na-achụ gị ime gị ihe ọjọọ, ọchụ nwa ọkụkọ nwe Nwa aka. ọkụkọ wee nwee nwa ọsọ. Nwa ọkụkọ nwee nwe Otu ọsọ. a, otu a. Onye ahụ ga-ada ogbugbu asị. Ọ ga-ada. A sị na o ji ihe nwata wee nye aka elu. Na aka lowe ya, O ọ wetuo ga-ewetu ya. Mba. Mba. Aga m eche ka aka lowe ya. Mba na mba. A na-akụji aka. Akụjike ya already. Akụjike ya. Ise, ise, ise. Akụjike ya. Ise. Ise. Ọbịa. O ruola ka ị nụọ di, mana di ekweghị abịa. Ndị ọbụla na-achọghị ntụtụ ịnụ di, ngwanụ. Sị ma ọ bụrụ Receive. nwoke mere ya. Ọ bụrụ nwoke mere ya. Ọ bụrụ nwaanyị Ọ mere bụrụ ya. nwaanyị mere ya. Ọ bụrụ ihe nke si na Ọ bụrụ nke si na be a mụrụ gị. Ọ bụ n'ikwu nne Ma ọ bụ gị. ikwu nne gị. Ọ bụ chi ụwa mere Ọ ya. bụ chi ụwa mere ya. Ọ bụ ndị otu mere Ọ bụ ya. ndị otu mere ya. Taa. Ana m enye ha iwu ka ha si n'ebe ị nọkwara Wekwa ngwongwo ha pụba. Receive your good husband, loving husband. Mana sịworị na ọ bụ mmehie nke gị onwe gị metere mere Chukwu ya. Okike gbaghara. Ana m arịọ Chukwu Okike ebere n'isi. Gbaghara. Ise o. Aga emehiekwana ọzọ. O meghekwana ọzọ. Nara di gị. Nara. Nara di gị. Nara o. Nara di gị. Otu a. Ị ga-aba na be di dị mma. Ise, ezigbo di, ezigbo di ga-afụ gị n'anya. Ise. Ihe ị ga-eji zụ agaghị akọ gị. Ọ gaghị akọ gị. Otu a ka ọ ga-adịrị gị. Otu a ka ọ ga-adị. Gị bụ nwoke, o ruela ka ịza afa, mana ọtụtụ ihe dị iche iche gadoro gị aka. Ngị bụ Ana m nwoke. etijisi aka ahụ. Akụjisigo m aka ọbụla. Anyị akụjisigo. Ana m etijisi Kụjisibe ya. ugbu a. Otu a. Naanị kwere n'okwukwe n'okwu a. Nwee okwukwe. Otu a ka ọ ga-adịrị Otu gị. a ka ọ ga-adị. Ịfụ ya ego nke ị ga-eji wee kwudo. Ma ya bụziara ịnụ nwaanyị. Tata, Ị a ga-anụ. ga-emeghepu ụzọ ahụ. Ee, Chukwu mepere gị ụzọ. Ihe Mepere gị ọbụla ya. ị na-eme bụ ihe dị mma ka ị wee nyere ndụ aka. Taa, ana m ekwubi okwu ọganiru. Ọganiru. Mmeghepụ ụzọ. Mmepe ụzọ. Mbuli elu. Mbuli elu. Oke gị ka ha Oke gị ga-anara ya. Kedu nrịarịa ahụ na-ekweghị ọgwụ? Emego ka ọ pụọ n'ahụ gị. Ise, ọ pụọ ya na-arụ gị ngwa ngwa. Ihe ọbụla na-ekweghị ọgwụ, emego ka ọ pụọ n'arụ gị. Kedu nwoke ahụ? Kedu nwaanyị ahụ? Nke si na ị ga-aṅụ mmiri tọgbọ Tọgbu iko. Hey! Obi n'igwe. Onye ama nke na-achụgharị gị Nke na-achụgharị anyị. isi n'aja. Nke na-achụgharị m. Nke na-achụgharị unu. Ngwa. Tata, Tata. ihe niile nke o mekọwara. Ọ ga-eburu isi ya. Ọ ga-eji isi ya buru ya. Ọgwọgoro gị ule ọkpa. Ọgwọgoro gị ka ị nwụọ na-erughị eru. Taa, aka nsị ya na-aba ya Akpago n'ọnụ. ha ọnụ. Aka nsị ha ga-aba ha ọnụ. Aka nsị ha. A na-eme ka ihe dum nke ọ gwọrọ imegide gị ka ha ghọrọ anathema. Anathema. Otu a ka ọ ga-adị. Kedu dibịa anya nzu o wejere aha gị? One ebe ka ha Onye nọ na-amachagharị. na-amachagharị. Ihere ga-eme ya. O mego ha already. Ihere ga-eme ya. Ihere ga-eme ha. Aha gị anwa ga-abụrụ ya ihe mgbu. Otu a, ise. N'ihi na Chukwu Okike nọnyere gị. Ọ nọnyere m. Ise. Naanị dobe Aka gị ọcha. Na-anụ ya. N'ebere niile a na-ebere gị, kwụwa aka gị ọtọ. Kwụba aka gị ọtọ. Ọ dịghị mgbe ngwa agha ọbụla nke a kpụrụ imegide gị ga-aga Gaga n'iru o. Na-anụ, ọ dịghị mgbe. Nara udo. Anarago m. Nara udo. Anarago m. Nara udo. Anarago m. Arọ ọfụ anụnwa Arọ ọfụ a. bụ arọ nke restoration. Onye restogo. Ise. Arọ nke nrụgharị. Nrụgharị. Arọ nke ikpughachite azụ. Otu a, a ga-ekpughachite azụ. Arapụ ihe niile nke ị tụfuru n'arọ n'aga gara aga. Okpukpu asaa ka Chukwu Okike O restoration, full restoration. Amen, amen, amen. Narakwa ugwu gị ọzọ. Anarago m. Ugwu gị na-anachite gị. Ọ na-achitegoro m. Nara ego gị. Anarago m ego m. Ego ahụ funarị gị na-anachite. Ọ na-achitego. Nara ọdịmma gị. Ọ narago m ya. Ọdịmma ahụ nke ị na-achọzi achọ ga-anachite. Ọ ga-anachita. Ọ na-achitego. Nara ihe niile dị mma. Anarago m ya. Nke ndụ ji wee na-atọ ụtọ. Nke ji na-atọ ụtọ. Hey, ọ ga-abụ nke m. Ọ ga-abụ oke gị. Ọ ga-abụ oke m. Asị m na ndị na-ebeghị ugwu agaghị agafe ọbara gị n'okporo ụzọ. Mbanụ, mbanụ, ọ gaghị emenụ. Chukwu nke agaghị ekwe. Ọ gaghị eme. Kama dịka ọ dị na mgbe nke Senakerib. Otu a ka ọ ga-adịkwa. Otu aka nna bi n'igwe ga-etinye mmụọ nke na-akpaghara n'etiti ha. Ise. A ga-amalite igbu onwe ha. Ise, a ga-amalite igbu onwe ha. Ise. Nwoke na-ata amụsụ, nwaanyị na-ata amụsụ, nke na-achụgharị gị n'ebe ị na-azụ ahịa, n'ebe ahụ nke ibi, ebe ọbụla, na ya dị ibi na ya, n'ebe ị na-arụ ọrụ, n'ebe ọbụla n'okporo ụzọ ị na-aga. Ngwanụ. A na-ezipụ Angel Michael na Angel Ndị Raphael. ha chụba ha, ndị angel niile, ma ndị ma ndị ma chi anyị, ha niile chụba ha. Chi nji bụ ụwa. Agaghị ọbara ha n'okporo ụzọ. Ise. Agaghị ọbara ha mgbe a na-efepụ n'abalị. Ise, ma guardian angel chụba ha niile. Ọkwa n'ebe ị nọ. Ise. Gị onye Guardian udo, angel bụ chi anyị. Ịghọtago? Ehe, ọ ya bụ onye chi. nke na-achọ udo, gị onye nke na-achọ ọdịmma nke mmadụ ibe gị, Mụnwa. Mana ndị iro ekwe na ị ga-aṅụ mmiri. Ọ gaghị adị ha na mmanụ. Otu a ka akpụ gị n'ọnụ na-akọcha Ndị gị. akpọ m n'ọnụ. Akọcha gị n'ụtụtụ, akọcha gị Ọ n'ehihie, akọgbu onwe ha ka ha na-akọcha. Ọnụ eji akọcha gị Onu a. ga-ada ogbi. Ọ ga-ada ogbi. Ma nna bi n'igwe ga-ekwuru gị ọnụ gị. Otu a, ise. Bido taa gaba. O kwukworo m ya. Ebube ahụ nke eboro gị ma aka O gị dị megozi ohe. ọcha. Onye ebube ga-anapụta gị. Ọ napụtago already. O mego ya already. O mego. Ọtụtụ ekpere dị, ma amatara m na Chukwu Okike nke bụ otu ọkụ eri aja O ji ọkụ eri aja. Emezuwo ihe ahụ dum nke na-akpa gị mkpa. O mezugo ya o. O ji ọkụ eri aja. A okike. Otu a ka ọ ga-adịrị gị. Ọ ga-adị o. Na ngwụcha ihe niile, ana m arịọ ka eze ebube chịkọta idum ọnụ. Ise o, chịkọta Anyị na ndị mmụọ ozi ụmụ wee Igbo. soro fee ya ofufe kasị Wee mma fee ya ofufe. N'ala eze ya. N'ala eze ya. Nara udo. Anarago m. Nara udo. Anarago m. Nara udo. Anarago m. Otu a ka ọ ga-adịrị Ọ dịgoro otu, ọ dịgoro m ya. N'ime arọ a, ihe jọrọ njọ nke na-esogharị gị n'arọ gara aga, ọ gaghị esokwa gị ọzọ n'arọ a. Mba, na ọ gaghị eso m. Ọ gaghị eso m. Dịka ọnwa ọfụ ga-atụ n'igwe na mgbede echi, otu a ka nna bi n'igwe ga-eme ka ị tụọ dịka ọnwa. Otu a ka ọ ga-adị o. Ei! Ị ga-amalite ịchake dịka ọnwa. Aga m achake dịka ọnwa. Ndị niile wụrụ gị n'arọ gara aga wee tuo ha etuo n'anya, a ga-ahụ gị n'arọ ebube gị. Ise, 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 ise. Ọ dịwo ise. Otu a ka ọ ga-adị. Ọ ga-adị otu a. N'ihi na ọ bụ ihe si n'ọnụ onye nwe anyị. Onye nwe anyị Chukwu anyị ekwughị ya. N'ihi na aka Chukwu Okike dị n'arụ. Ọ dịkwa ya o. Otu a ka ọ dị. Aka Chukwu dị ya. Okwu niile a ga-emezu n'arụ. O mezugo. Naanị kwere n'okwukwe. Otu a. Ọ ga-adịrị gị otu. Ọ dịworo m na mma. Ọ ga-adịrị gị mma. Ọ dịworo m na mma. Ọ ga-adịrị gị mma. Ọ ga-adịrị gị na mma. Ọ ga-adịrị gị mma. Ọ ga-adịrịkwa gị na mma tu. Ọ ga-adịrị gị mma. Ọ dịworo m na mma. Ọ bụ n'aha Chukwu Okike pụrụ ime ihe niile. Ise, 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 ise. Ka anụ ise gị ugboro asaa n'ebe ọ na-adasi ụda ike. Ise, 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 ise. Hey, I like this one though. Ise, ise, ise. Hosanna. Ka anụ ya n'ebe ọ na-adasi ụda ike. Hosanna. Hallelujah. Hallelujah. Ifugia. This one good oh. Did you see him push anybody? Ifuru ka ọ kwara mmadụ aka onye adaba ka o sibe isi. Ifuru ka ọ na-eme ya mba. Me, I like this one. Eh? Ifuru ka ọ na-akwa mmadụ aka. No, I declare that you recover your spiritual strength. Eh? I discover, I declare. Did you see him doing any kind of pushing around or destroying or doing? No. This is simple prayer. Ona ka Chineke si ka ọ dị o si wee dị. This is how we're supposed to pray unto our God, and He receive our prayers. Eh? You must not be pushing people down. You must not be declare, and they shall come to pass. Give, declare a thing. As He said, we should declare. As He has declared. With faith, we receive. And so it's supposed to be. Eh? That's so it's supposed to be. Not and nke a ọ na-ekpe he's praying for with our language. Hi, this one tọgburu mụ. He pray with Igbo language. Hey, ekpere ekpere asụsụ n'eluigwe. Hey, eh, Igbo language ka o ji na-ekpe ekpere a na ọ bụghịkwa nke ndị oyibo. Chineke bi n'igwe anataghị ekpere already. Ifugi ya? So I wish you all this new year, I wish you restoration, eh? Recovery in every aspect of your life. In the name of Chukwu kere ụwa. Receive, so shall it be. We shall receive the blessings of God, the favor of God. In the name of Yeshua, I pray. Take care and God bless. This is how it's supposed to be, oh. Or not all those people that will pray and they will push you around and ask you to give them money. No, I ask you to do this, do this. I kind of like this man. In short, the way he prayed in my Igbo language suits me a lot, a lot. Hey, I'm so happy that he prays in my Igbo language. But the people over there should learn how to be saying, he say, when the congregation are not to be saying amen. Amen is even English. As he's praying in Igbo language, the people in the congregation should learn to say, ise, ise, ha ga-amụta ka esi asị ise. Na n'ihi na o ji Igbo wee na-ekpe ekpere. So ọ bụghị English ka o ji ekpe. Ha ga-amụtakwa ka esi asị ise, ise. Ihe Igbo na-atọ m ụtọ. Thank you all, and God bless you. Remain blessed and share this prayer to others so that they can receive this blessing. Yeah, this new year, Igbo New Year blessing. God bless you all. Igbo New Year blessing. Share it, pray it, you receive it. Ọ ga-adịrị ụmụ Igbo na mma. Chineke nọnyere ụnụ. Ise, ise, ise. Bye.